Nimo dị na okpuru ọchịchị ime obodo Njikọka na Anambra Steeti amalitego mmemme dịgasị iche iche ha kwụbara maka emume ịwa ji ọfụrụ ha nke afọ a, nke ha na-akpọ na Nimo Alọmmụọ. Ya bụ oke mmemme bụ nke ha ji nnọọ ụka wee malite n'obi eze ọdịnala ndị obodo a, bụ Igwe Maxi Ike Oliobi, ma bụrụ ụka dọtara njikwu njikwu dịgasị iche iche, gụnyere nwa amadi ahụ na-anọchite anya ọgbanta nkwado Njikọka nke abụọ n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a, bụ Honorable Pete Ibida. Ka Blessing Dennis kọtọpụrụ gị akụkọ a. Here, site n'afa Nna na Nwa na Mmụọ Ndị ọzọ Nsọ. bịakwara ya bụ mmemme gụnyere onye onowu nke Nimo, bụ Justice G.U. Ọnọniba, nke lagoro ezumike nka, tinyekwara ndị nze na ọzọ, onye President General nke Nimo, Maazị Ekene Okafọ, ndị echichi n'ụka, ndị ichie na ndị ọzọ gasị ndị Nimo. N'okwuchukwu ya n'ụka akara na mmemme ahụ, onye ụkọchukwu Reverend Father Wilfred Ike, onye kpere ekpere maka inye Chineke ekene n'ihi nnukwu ihe ọkụkọ akọpụtara n'ubi, kọwara Igwe Oliobi dịka igwe maara mkpa omenala dị, kpere ekpere ka Chukwu gọzie ya bụ obodo. Ka ọ na-agbape ya bụ mmemme, Igwe Oliobi gagharị n'obi ya iji lelee etu esi were akwadobe ya bụ ji nke a ga-eji wee mee mmemme ahụ na ihe ndị ọzọ eji eli ji bụ ụgba. Ka ọ na-ekwu okwu na ya bụ mmemme, onye bụ onye Chief Whip nke ụlọ omeiwu Anambra Steeti, Honorable Ibida, onye kọwara ji dịka ihe akụkụ ubi kachanụ, kwuru na mmemme iri ji bụ mmemme eji eweta ọganihu n'obodo, nke na-ejikọkwa ịdịkọ n'otu ndị mmadụ na ndị lagoro mmụọ. Ka a na-agba ya ajụjụ ọnụ, onye President General nke Nimo, Maazị Ekene Okafọ, nakwa otu onye ọzọ a maara ama na ya bụ obodo, Chief Chuks Ide, kwuru na omenala nke akọmji bụ ihe dịbara na gboo eji wee mara ndị Igbo, nke sigoro n'aka fere aka wee lute anyị aka. N'okwu ha dị iche iche, nwunye igwe, Oriakụ Theodora Oliobi, nke ejikwa Iyom Ocheeze wee mara, nakwa Oriakụ Nkoli Chukwura Iyom Irugo ya, nakwa Oriakụ Vivian Ajaọkụ Iyom Ugodie, mere ka amata na omenala nwere ihe pụrụ iche eji wee mara ya, wee kwuo na mgbe omenala na-ada ada, ihe ndị ọzọ bụ ihe ga-emebikwanụ, wee kọwaa na omenala bụ ihe dị mkpa ejiri wee mara ndị ọbụla n'ala Igbo. Na mbụ n'okwu ya, Igwe Oliobi gosipụtara afọ ojuju ya na mmemme ahụ eji egosipụta omenala ndị Nimo, wee kelee Chineke maka oge akọmọrụ ugbo nke gara nke ọma. O kpekwara ekpere maka udo na ịdịkọ n'otu na steeti a nakwa obodo anyị bụ Naịjirịa, wee kpọkwue ndị Nimo na ndị niile nọ ebe dị iche iche ka ha gbaa mbọ na-anara ụlọ n'oge ọbụla a na-eme mmemme ịwa ji. Ee, a sịrị onye kpata ego n'ebe nna ya. Anyị wee na-ekwu, ndị na diaspora, onye kpata ego ya na-ataba ala Igbo. Ee, ọ bụrụ ndị Imo, ha na-ataba n'Imo. Ee, ebe anyị afụ ọkụ dị, achọọ ha akwụmọkụ enye ha ebe anyị afụ ọkụ. So na onye kpata ego, ọ dị suppose ị n'obodo fa, ee, je make an impact. Ya bụ mmemme bụkwa nke mmanwụ dị iche iche gbara na ya, tinyekwara ndị otu egwu dịkwa iche iche. A nọkwara na ya bụ mmemme wee bugara Igwe Oliobi ihe onyinye dị iche iche. E mekwara mmemme inye onyinye nkwanye ùgwù nyegara ụfọdụ ndị Nimo ndị sonyere n'ịkọpụta ji n'ugbo ha n'ime afọ a.